anụ nka anyị bụ ndị ya soro na obodo New York otu na-akwalite asụsụ na omenala Igbo anyị abịakwala ọzọ iwetara anyị ihe ndị ahụ dị mkpa ma dakwa ọchịchị banyere asụsụ anyị bụ ndị Igbo na omenala anyị bụ ndị Igbo. N'oge gara aga anyị kwuturu okwu ihe ọ pụtara bụ alụmdi na nwunye. Dịka o si adị, anyị abịakwala ọzọ. Anyị nwere Adamazi Uju Mọdụ. Ndewo. Anyị nwekwara Ada Ijeọma Ohabunwa. Ndewo. Anyị abịala n'ụbọchị taa. Mụ onwe m bụkwanụ Ọbụmneke Egbujọ. Dịka aha m si dị, eche m na akwụsịla m ịza aha ahụ. Nkwụsịkwa ịza ya, aga m eme ka ụnụ mara. Ma dịka ọ dị taa, aga m na-aza ya. Asị m ya ma akwado Okeke mma, ma arụ Oke Afọ mma. Chetakwa, anyị agaghị echefu Mgbafọ na Mgbankwọ. Maka na ọ bụ emenyere nwa ogwugwu, emenyere nwa anọsi ike. Mana ịhụrụ danne dị anọ n'ụlọ, a ga-emekwara ya ka ya. Maka na ntịta ntịata, ọ na-ewe ntị iwe. Ndewo nọ. Kedu ihe anyị ji bịa n'ụbọchị taa, Ada Ijeọma? Rụtụrụ anyị aka. Anyị ka nọkwa na ihe gbasara alụmdi na nwunye n'ala Igbo. Mana nke taa, anyị bịara ka anyị mara na enwere ihe ọ ga-abụ eme n'ala Igbo asị na nwoke a na nwaanyị a abụrụla di na nwunye. Ajụjụ ahụ bụ ogologo ga osisi ọjị. Adamazi, ka ihe ị chere banyere okwu a? Ihe okwu ziri ezi, ajụjụ ahụ ziri ezi, maka na ọ bụrụ na o nweghị emume dị agha adị, akpọzie ya na nwaanyị gbasoro, anaghị eme emume. E nwere emume ọ ga wee mee nwoke na nwaanyị wee nata ngọzi. O nwere ndị nwe ụmụazị wee natakwa na ebube dị na ịhanye nwa ha ka anụ di na nwunye. E wee emume dị ọtụtụ nke unu ga-ege ntị. Ama m na Maazị Ọbụmneke ga-akọwakwa, Ada Ijeọma ga-akọwa. Eziokwu eziokwu, e nwere emume a na-ebido n'ala Igbo, ebidogodu asị ka eje mgbe a ga-ajụcha ajụjụ aka ụbọchị. E nwere nke a ga-ebu ụzọ wee kwụọ ụgwọ isi nwaanyị. O nwere ọtụtụ otu esi eme ya. Na mgbe gboo, enweghị ihe a na-akpọ ịgba nkwụ gboo. Mana ugbu a na-eme ihe dị Igbo mkpa bụ na akwụrụ ụgwọ n'isi nwaanyị. Ebe a ka ị were nkume kwụọ n'isi ntu. Mana o nwere ihe ọzọ. O nwere ụmụ kịrịkịrị ihe a na-emegasị tupu akwụ ụgwọ isi nwaanyị. Ịma na nwoke fụ nwaanyị, ọ dị ya mma, o jenu wee jụọ ese, a na-akpọ ya ịgba njụ. Agbachazie njụ, ọ bụrụ na ha dị onwe ha mma kembụ, ọ dịkwa nne na nna mụrụ nke nwoke na ndị mụrụ nke nwaanyị mma, nwaanyị wee jee ije dị abalị anọ, wee jee nyoo ụlọ. O jezie nyoo ụlọ, nwoke enyi ya, ha dịzie onwe ha mma, ekwekọrịta, anakwa agba aka eje inyo ụlọ. Ọ dịzie nya mmanya nkwụ eji anụ nwaanyị, ọgbanye asị ya gbanyekwa ọzọ. Ọ gbanyezie ọzọ, ịma na nwaanyị ekwere na asịzie ndị be nke nwoke bịaba nke na dị njikere mgbe ọbụla ọ fụ ha n'onye ahụ, ọ sị na onye nke ya ọ kwadola. Ejezie ije abalị anọ a, wee nyochaa onwe ha, ha dịzie onwe ha mma, wee kwe ọ dị mkpa
unu ahụ na dịka ndị otu anyị si tụlee ya bụ okwu ma tinye ọnụ n'ime ya, maka na ihe ndị a bụ usoro ihe ndị a na-eme, maka na ọwụghị nwata nwaanyị ebute otu echi ya alakpọ n'ime ụlọ were nnukwu akpa a na-ejikwa na-aga, ọ na-eru nke a na-akpọ kedu ihe a na-akpọ akpa Ghana must go, ọ na-eru ya, a ga-ewere obere akpa wakịrị ntakịrị tinye akwa gbakwuru nwoke, ọwụ ote na-eche eme ya. Omenala Igbo ka ọ bụ na nwoke hụ nwaanyị n'ụzọ ka ọ na-aga ya dị ya mma, ya gakwuru nna ya, papa ọ dịla m mkpa na m ga-alụ nwaanyị, ma ọ bụkwa na nna ya asị ya, nna ọ bụkwa n'otu nwa anyị nwere ama anyị agaghịkwanụ echi, ọ dị mkpa ka ị ga lụta nwaanyị. Ngwa ya sị o nwere onye ọhụrụ aga mee ajụjụ, jụọ mgbe ụfọdụ a na-ajụ ka a mara ma ụfọdụ n'isi mgbakọ ọnụ n'ezinụlọ a ma ihe ndị ọzọ ya na ya so. Na onye ndị ọzọ ajụjụ ndị dị aṅaa ga-ajụgasịcha ka a mara ma ihe a na-ekwu ọ ga-adaba. Mgbe a jụrụ ajụjụ a na ihe ndị ọzọ ya na-eso, isi sekpụ ntị dịka Adamazị na Nwada Ijeọma kwutere bụ na a ga-akwụ ụgwọ isi nwaanyị ahụ. Ụgwọ isi nwaanyị a eledị ihe a ndị bekee na-akpọ ya akwa dawari. Ndị bekee na-akpọ ya dawari. Ahụ ndị Igbo nchọ ịsụ bekee ma sụọ ya dịka onye Igbo, ọwụ asụsụ anatara anata, ọwụ ha asụsụ ala anyị, ya mere ndị bekee na-akpọ ya gịnị, dawari. Wee bụrụ ya, ọ bụrụ na akwụ ụgwọ isi ahụ, maka na ọtụtụ ndị mmadụ dịka ọkwa mba na-achị n'olu e nwere ebe a ga-abanye ụgwọ isi nwaanyị ahụ a ga-akwụ, anaghị eji ọnụ ekwu ya, eweta mkpịsị azịza ole na ole ejide ya otu a, agụpụta edesa, ndị ke nwoke ha chịrị ya, lee ya anya, gụpụ desa n'otu akụkụ, were nke a desa. Ndị ke nwaanyị lee ya anya, were tupu nke e dosara desa tikwa. N'akụkọ ka m na-anụ n'ala Igbo, echeghị m na nwaanyị na-ego isi ya, ọ bụ n'akụkọ na ihe eji agụọ edobe nyeghachi bụ na anaghị ere nwaanyị. Ọ dị mkpa ụzọ iji alụta nwaanyị bụ ụzọ mmiri, ọ wụghị ụzọ nkụ, ọ naghị echi maka na ụzọ nkụ na-echi echi, ụzọ mmiri a na-echi. Agwa ihe mere ndị Igbo ji si na ụzọ anaghị emechi, na o mechie mmiri awa ya, ụzọ mechie mmiri bịa ọwara onwe ya ụzọ na-aga, o wee bụrụ ya. Ya mere ndị be anyị ahụ na o nwere ihe dị mkpa a na-aghaghị ime tutu asị na nwoke a na nwaanyị a alụọla di na nwunye. Mbịarambịa bụ ịgba nkwụ nwaanyị, ma ị mere ya ma ị mee ya, akwụ ụgwọ isi nwaanyị, ịlụọla nwaanyị. Ọ bụrụ na akwụkwọ ụgwọ isi nwaanyị, agaghị eme mmemme. O nwere otu nwaanyị ya esi mee omume, ajụọsị akwụkwọrọ ụgwọ isi ya, ma ọ bụ ajụkwa nke ọzọ si alụrụ ya alụ ka esi alụ nwaanyị. Ọ wee bụrụ ya, maka ama ihe dị n'ime ịkwụ ụgwọ nwaanyị. Ụmụ sọsọ ịkwụ ụgwọ ahụ asị gị akwụkwara ụgwọ isi, okwu ahụ o nwere ihe n'ime ya, maka na tupu akwụ ụgwọ isi eji ajụ ajụjụ omume ihe niile, ya wee pụtanụ ka asị akwụkwara ụgwọ isi nwaanyị, ya wee okwu dị ọkụ, o nwere ihe ya dị n'ime okwu ahụ. O nwere ihe ọzọ m chọrọ ịjụ, ihe dị na alụmdi na nwunye o nwere uru dị na alụmdi. Kedu ihe kpatara eji alụ di na nwunye? Ọ dị mma, ọ bụrụ na anyị ele anya
dịka Chukwu okike si debe ya mgbe ndị dere akụkọ okike ụwa dere n'akụkọ Baịbụl akpọrọ Jenesis isi nke 2. Anyị lee ya anya, ọ malitere na gboo dịka kwuru na mbụ na ihe onyonyo nke mbụ, na ọ bụ Chineke si na ọ dịghị mma na nwoke ga-eme gịnị, ga-anọ naanị ya. Nke mbụ, o nyere nwaanyị ahụ ka ọ bụrụ onye inye aka, onye ga na-ekpo ya ahụ ọkụ, onye ya na ya ga na-akparịta nkata, onye ya na ya ga na-ekwurịta okwu, onye wụ nwoke aba n'ime ọhịa sụcha ọhịa rụcha ọhịa gbutekwanụ nchi na anụ ndị ọzọ ka ọ hụ onye ga-ahazi ya enwe ike rie ya. Ihe ndị a niile ịma na nsogbu akpara nkata ya, a sị na egboola nsogbu ahụ ọkara. Ọ bụrụ na nwoke lọta ya wụ na enwere ihe kpagburu ya n'ụlọ ọrụ, ya na nwunye ya akpa nkata ahụ, obi ehe ya. Nke ahụ wee bụrụ ya o socha n'ihe eji hiwe ya bụ alụmdi na nwunye, dịka Norman Geisler si kwuo na ọ gụnyekwara oke mmekọrịta nwoke na nwanyị, nke bụ na mmekọrịta nwoke na nwanyị iji nye ndị mmadụ ahụ dị mma, ezumike, sokwa na ihe eji hiwe alụmdi na nwunye. Mana isi sekpụ ntị bụ ọmụmụ. Ọmụmụ ahụ ndị Igbo na-ahụta ya dịka ihe mbụ eji hiwe alụmdi na nwunye, maka na akwụkwọ nsọ sinụ mụọ ọmụmụ baa nụ gịnị ụba, jupụta n'ụwa. Echiche ekele ndị Igbo. Onye Igbo ọ bụ na okwu Igbo kwe ọ sị ndị Igbo mụọnụ. O wee bụrụ ya. Ya mere alụmdi na nwunye ahụ ehiwere ya maka mmekọrịta, ịdị n'otu, inwe onye gị na ya ga na-akpa nkata, inwe onye gị na ya ga na-anọkọ. N'ikpeazụ ọmụmụ wee bịa. Mana dịka anyị ga na-aga n'iru, anyị nwere ike na-ahụta na alụọ di na nwunye ma ọmụmụ adịghị, ya dịka enwezi ihe ọzọ eji maka ya alụ di na nwunye. Itinye na akwụkwọ nsọ na mgbe gboo, otu ihe Chineke tinyekwara ha wụ chịkọọ n'ụwa ọnụ, chịa n'ụwa okere. Ọ dị mma. Ihe ndị a niile bụ ihe eji hiwe ya bụ alụmdi na nwunye. Mana ajụjụ ọzọ batara m n'uche bụ kedu ndị ọ dịrị ịlụ di na nwunye a? Maka na ụbọchị taa dịka ọ dị n'ala Igbo, ajụjụ anyị jụrụ ka anyị debe ya mgbe ọzọ. Akwa ya Anyị debe ya mgbe ọzọ. O nwekwa ndị na-ege anyị ndị anyị butere tụlee ya, kesaa ya, jụọ ajụjụ, tinyekwara anyị ọnụ n'okwu ikpeazụ a ndị ọ dịrị ịnụ di na nwunye n'ala Igbo. Ọ bụ nwoke na nwoke, ọ bụ nwaanyị na nwaanyị, ọ bụ nwoke na nwaanyị. Anyị ga-ekwu ya na mgbe ọzọ anyị bata. Ndị be anyị, ọ na-ahụ na ka o si gaa. Ọ wụrụ otu enyi m nwoke ya si ịhụna ka esi gbuo onye ibi mma, nke hụkwa n'otu o si sie ya, wee bụrụ ya ụfọ ji fọ ụfọ ala fọ. Ụbọchị nta ahịa chiriwedụ na Owere nchi, agbanyeghị na nchi anọ na obodo New York America, mana ochi afọ ka ebe nchi nọ, anyị achọ ya bụ nchi ma nwude ya bụ nchi weta ya n'obodo Amerịka. Nke ahụ nka chetakwanụ, onye hụrụ ụzọ ọma gosi nwanne ya, onye anwụna ibe ya efula, o ji ngaji eri chetakwa ndị ji aka, maka na onye nwanne ya na-ata ahụhụ ya na-erite afọ, ihe ọma emere ya. O site adịrị anyị mma.